Asa nwere asị ma ihe akpọ wee bịa. Ife dịka ụmụ nwaanyị ndị masị m. Asa bụ ụmụ agbọghọ. Ehe. Nekwa anya, lee anya, lee anya. Nwa nke chalụ. Chai! Onye mmebu nwere swag. Chai! Jiri nwaanyị nọrọ onwe gị. Chai! Yes, I said I want to. Enyi gị nwoke na-egotere gị ife 80,000, nwa na-egolu ụmụ nwaanyị, enyi m nwaanyị nke 500,000. Kweta m ozigbo ka ife niile ọbụla mebe, ụtụ ị nọkịta ala. Chai! Igbodo ọmalịcha sef. Ya na-akpọ mma na ịmalị mma. Ifele ka ife ọka ife na-enyere m nsogbu. Nwanne ya na-akọ okwu mma. See, as I'm talking to you, we love you. Sorry, I love you. Sorry, sorry. You guys should not take anything from me, please. Ọ nwere kwa ya na-anaghị You akpọ. guys should not take my. Ifele si ebe a pụọ A na. na-akọ akọ lọbị na-akọ. Unu na-etake anything. Then what are you guys See, saying? let me tell you something, my baby. Eh? My sister, they do birthday. I'm inviting you. Mara gị ihe soja. Oh, sorry. I don't go out with stranger. I don't go out with someone that I don't know. Hey, ofu mbọsị ka mmadụ na ibe eji ama o. Oh, please. You guys are harassing me. Shift. If you want to Ọ talk, sị gị si n'akwụkwọ ya pụọ. shift. Ọ sị na ị na-esi isi, gị shift, na ị na-esi isi. Ya bụ ihe ọ sụ. Chai! Can you just Oh, can you stop just touching me? Stop touching me. Then you talk. Let me just. Chai! I'm in a haste. Please. Taa gbapụ ọsọ. Ọmụ aka na-asụrụ oyibo. Ife iri na amara m ife m na-eme. Ọ maka na m bịa na. Chai! Ee, gị nwoke bụ m ka ọ bụ oje goo gị ife 80,000. Ana m gị na-asị, "Hey baby, ehe lọji, lọji 80,000." Chukwu kpọọ gị ọkụ bịa. Kọmọ si apụ ọsọ. Si apụ. Ọ fast fast ozugbo na-agba ka ọ gbagera. It's you. Chai! Nwanne, come on, come on, gbafee ebe a ọsọ. Don't be roaming around the street and be looking for girl that you want to be with. Chai! Don't just go and look for job and start doing. Lekwa nwa a. Yeah, yeah, Chai! Ndị ọzọ chee na ị ga-eli anyị. yeah, yeah. Iche na ị ga-eli nwaanyị Ebe nwa. a pụọ ọsọ. Adị eyi anyị eli Try ọsọ. me. Ịmakwa na nke wa meliba ibe nna ya gbatọrọ this girl. Nke wa cause problem. Kedu o ji bụrụ ụmụ melisie ezi? Nke wa melie. Kedu ka ịlụrụ ma na-agbara nwa agbọghọ mba? Ho, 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 ho. Nwa agbọghọ akụcha mba ewobi iwu apụwa. Ọ bụ mụ melie. Onye ka ya eduzi? Ọ nsogbu adịrọ. Ka nwere ebe ọzọ ị mara ya akpata nwa agbọghọ. O nwere nke mmale ogwere arụ ugwere arụ mana ya na nne nwa garụ nwaanyị bi. Ee, ibe m ya bụ na ya akpọ nwa agbọghọ akpọrọ nne nwa gara nwaanyị. Nke du nne nwa garụ nwaanyị. Nke tọrọ ma tọrọ nke du nne Nke du nne nwa garụ nwaanyị. Kwadobe ka ị bịa nya be dị mbọsị onye na-abịa dulu nwa gara nwaanyị. Nwa agbọghọ ka m enu nke du nne nwa garụ nwaanyị. Nke du nne nwa gara nwaanyị. Nke du nne nwa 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 nwaanyị 90 years. Kisi ka ndulu. Onye na-eme arụ nwa mbụ nke du nne nwa garụ nwaanyị.